video bikenekwa m gị bụ ndị mana ege m ntị biko video anụnwa ọ ya dị nke because m amazi ihe m na-ekwu asị na nwere grupu gbakpo na chọọchị ihe kwụsịrị ewekpo chọọchị ndị chọọchị wepụtazi wee mee gịnị kọmuniti dalụ chọọchị kechie igweta ọmụ na ama nkazi pastọ pụta tọpụ ọmụ si na ya aka so mụ amazi ka ya eso biko na this video because ụfọdụ oge ụmụ ihe ndọrọ ọchịchị anụnwa na-enekere na this video ka ụnụ nke na-akpọtụkwanụ n'ime obodo anyị baa n'Igbo today ka ọ dịkwanụ. Okay. Nna Ndeva. Evambo James Mba. Oh, James Mba. Onyale Obego. Uheze. Biko, o nwere ike kọrọ anyị nkenke ive dala ngala mere ndị ala ejila ole mụ ka ọ bụ ndị leso ụlọ Kraịst kwesịrịla. Ive ji bịala ebe a ugbe bụ sọ ọgwụgbo. Mmadụ egbuchi ibe. Onye na-ebe onye achịrọ pastọ bi egoro ebe a. Anyị enyewo ya akwụkwọ. Nyenge ya akwụkwọ ọbịa ndị ali wee kwekọrịtazịa ha bịa gee ọmụ egere abụghị na nchi ive edere ebe a lọsọ ọbịa n'ihu ndị ali kọwa ga-abụ yala onye nwe ebe a chi wee mee ọbịa den ndị ali wee legbuzi anya chi ọ bụ mbala so na-enwe lonyere ha bụ ndị omenala eka dị iche maka ya bụrụ lọọ mbala bịara na-enwe nwere omenala ibe na-enwe nwere omenala ihe ji bụ deliben ndị ego onye na-esi na-enwe eline ọlụmalụ chijie ya nji ya bịa ọbịa onye tụrụ ya anya ọ ya ibe ha ji debe anya chi ngụladala ga-aka ya ụka maasị taa na-enwe eline ibekwe ile anya ifụla na-enwe eline bụ ha zuru ebe a taa o nwere ike m chọrọ ịjụ ya ile anya ifụla arụ ụlọ larụ ngeli larụkọlọ ka ili ngolibere onye nwe ngola bịa ọbịa ife oru eru eji nkwu okwu nza ahụ ruo maka onye na-abụ nkwa nwere maga mbụrụ mgbe nwata tụtara ụra bụ tụtụ ọgwụ ya gaziere ịsawa ebe ndị ya gaziere nna ya kelekwara biko ị nwere ike ịkara ya eva mbụ onye ka ozu ọlọha onye ka zuru ọlọha onye ka ozu ọlọha ma onye ọkpụlụ amaoji na-enweghị anyị local gọọmenti area n'Enugu steeti. Abịa m na Angola lụọ chọọchị ndị watchman kama ndị avụ ndị na-eso ụzọ Kraịst mvụ nga ndị na-eme omenala bụ ndị arakpọ ndị alị ndị otu ndị alị na-enwe n'ime ya bụ ụlọ ụka ọngolu vutekwere ke ibe butere ya ndị anyị na-enwe ji zuo alị na ha rụrụ ụlọ vaịla alụ onye bịabịa bụ onye bịabịa rụpụtara ịbụ ndị anyị na-enweghị lalara ya alị ya mgbe ọ bụ mmerema rụọ ya ụlọ anaghị akọwa omenala na-enwe today blachi na nwaanyị adị na-ere alị na na-enweghị nọọ nwaanyị ikwu nna ndị ebe nna ya chi na emlemoke agbada nọọ ebe ahụ nne ya chi nọọ ebe ahụ ka esi bịa radịo ahụ nọọ nwaanyị si ebe ahụ bịa radịo ahụ so anyị bụ ndị anyị chi ya lai mara nwa ya lụghere anyị mana pastọ bịara aka mata ngwa ahụ ya bịakere ka ya na ndị alị ka kpa anyị ga-ekwabanye okweghị were anyị megidebe wụrụ ọmụ geche dị hole chọọchị ahụ ma ọbịakọrọ ifele m na-agba ugbele bụ ọnwa elọ ugbe ọ megide ebe bọyị na-asị alị okereke wachiri okereke nna ya ka erie bukere mgbe ọ bịa kpofụta
ite ekwo na ji kebu ife ya bụrụ okere ka ekere ebuken ana ọ bụ nwatakịrị mgbe erere aja ọ nwere ife ọmadụ bịa sef n'oge ọ bịara fụ ebe nke ọ matasịrị aja ahụ bụ okereke ya bido na-agbagharị gbarịgide bịa gba ndị anyị anyị si pastọ bịa na-enwe mba ndị anyị na-enwe adụ na-emeji adụ mee ka ọ bara uhu bara onye nta tint ahụ ọ bịa agba dịbọ na fon ọ bịara hụ ọchịra abụghị ọkpọrọ na fon na ọkpọkọrọ na fon oke ife na akọ ugbo ebele akpọgbu onye bụ pastọ ugboro alịla ka a bịa ka a karịa ọnwa alọ ọ chọghị ịbịa emegbu bịa ga-eche ngla ya ga-efe ya mejiri uji bịa zukọzie n'ime ya bụ ụlọ bịa zukọ taa ndị anyị na-enwere zukọrọ ka anyị na-anabụ taa bụ ụka ka anyị na-mbọ kpekọ chọọchị ọnụ maka ya bụrụ na onye akụwere abịa ndị ala gị onye ọ bụ bekee anyị bịara ụlọ akpọchachị ọgbara ọsọ ọrit nwere mmadụ alụ oge ochie ife m ji post ivele bụ ka ụwa mụtakwa ogote ego ala ka ịkpachafe anya gị ese mma ma alego ha alịla aka nwaanyị maka gugobe eleka nwaanyị echi niile o nwere ike ịdawa ọ ebe ndị ọka ụmụ ụwa chịkwala vidio mụta ya gajiere nna anyị nna anyị ọla ekelekwe mbụ ọgụ a bụ pastọ chọọchị la oke ọgụ a bụ ife nya ha na-ekwekwele ịlọ ihe oke ife m jọrọ ịjụ bụ ha na akọwala vidio m mere ha nya na ha jiri ugboro ole ma ole nza ọnwa la alọ ka ọnwa ese ikwe ha mbịa ha ejiri m nye m akwụkwọ ma le nwe ebe edetele akwụkwọ ahụ ma akpọ m na fon mission ha event against our faith mpata katọn bịa ma chịta ọjị Igbo elọ ma lọkwa ọjị Igbo ma egwerekwa ọjị ọzọ bịa ma akpata ire alụ lamb ire jaki lamb so lọ m jiri ve ndị ahụ bịakwute ha bịa afọ ha mission ha menwe ike otu na ha si ya bụla meji ihe na-abịachi nnọdụ ege m ebe ha si ya bụla meji ihe na-abịachi then I did not go. Okay, ha na ime ka isoro ha mee omenala. Yes. Okay, ife ha shigo mee omenala na-eme eji ego ali ka o nwere ife akpọrọ eva. Ha si na omenala ike ha bụ ndị ali. Ọ bụ omenala eji ego ali. Okay, ife mere ịbịa ige. Ya na-emeji ihe geje za ha. Emecha ife na na-eme lọ ali. Mee nri ali, mee everything. ka si na mgbara ọsọ ihu ha ọsọ mgbara anyị nwere combine n'Enugu yesterday and mgbe ha si na mgbara ọsọ ekweghị mbịa bụ because even ha si m nweta that against my faith and ha ededela ekwenye kpọkwa ha na phone onye isi kọrọ ha na I can't do those things afọ ha si mbịa kọta ha ma bịa kọta ha with agreement ma afọ ha si ọbụla meji those things ma bịachi la mala with those things because mala nwụ mbịa. Okay. Nsogbu adịghị ebe m ji shi ka mme vidio le bụ alọtawala oluke ka walọtakwala oluke mara maka ndị niile na kọmentị la vidio mere onye ọbụla ya na-adịrị ha shila imete mara ugbe ha alụ ya oluke ha mara go shila adakọ ife anyị gwara bụ since 2009 ife anyị gwara bidoro nwayọ 2015 anyị batazia bịa bido gboye chọọchị. So 2009, I mean 2012. Okay, 2012. And ọ bụ onye nwaanyị Rechard. Onye Rechard bụ Emmanuel. The elder brother to the person na-eme enye nsogbu a.
Okay, bịa real. Okay, Emmanuel. Mana onye ahụ na-ekwu ọdụkwa ya fasịlọ onye agbada bụ abịaghị agbada bịa rally. Ọ bụ ihe rally. But she was a signatory as a witness. Ọ ya bụ second signatory as a witness la rally. Ala nkwa gị si report ivelele aka bekee maka ọ dị ya dawa bụ otile eke bụla omenala ụka bịa ya so agbụ mpi adịghị aka ndị bekee. To be precise, agwa m enwe ka m si jele aka ndị bekee because la ha enwekwa m ejide mind ya even ha kwu bụ law ha bụ ndị ala bụ ndị la etcetera about it mana lekwa even na-eweta m shamara wetara those things. Okay. Okay. Presently, I want the pastor not here as of now. Magain Jima allow Kabia Kuba will offer one law from the one, but my okay grand. That yesterday, Hammer. I want to combine. That's some combine. That's why I drew away church here by yesterday. Now, the small girl, Papa and they deny Carrega fire like that. 1 year but here yesterday. When I keep up this place so that I can keep better chinaka. Can deny everything. So now by then can you win the opportunity. Where back to the girl overpowered her. Or get the information losing to the mother of the girl in question. The mother there, they overpowered them. Whereby into the house of God. People never no water, chinaka. When on ever hang up here. They put a lot of time, mess up the place. That's why they put all up the place now. I have found how the inside is. Well, put on here. Well, now a key, I just watch it by force. Where's the king? Where watch here? Get you on. Now I got this way. I try if for everything legal. If not, but to the point that now, fire by go into the hand of the Almighty God because of what I am a camera. Man, they will see. So knowing all the information, can I just tell you lies? To us, no one you can go out. Everything's related. Everything the legal. Mundo Mona, I know that the young man Boku, no one said that they may be here. So now the point una all just so take law into his hand and then deceive all these elderly people. But for web back, so no one can now we present. Now I am one here. That was in a pastor, but also for what? Or for woman and a but also for what? So we're all sober. No, I governor in even kind of because I know the name of church. I had the telephone on because I don't know somebody in silent. So not just one of us. 1 year, the woman in question, only my papa here. Nursery at last because of phone cap up here. See, I look head on ground. What was it? So I do lucky not from there. I see what information. When I want to my phone, wait for the missed call or the sister and all that. So where was it? Where call I all these things? So that yesterday, before I finished it was late. I decided to come down this morning. Kaibia for the hotel. So now I Kaibia, we're joyful everything legally. That's why I just wear contact again. A health one will file post to the 10 to the internet, so that you have heard from us to know what to do again. All right. Never kill a fellow. You can work it. Okay, we carry on. Shala Eka deliver Basaro Yabali Ali Pupi Basaro Ongola local. If a Basarale, Ongola local. Onye nwali bie geputarai. Chila goro kaye mivent. Kaye bembera yan. Aisha la ale bembe ala labatanya bu gedute. Onye bie nwali bụ ma bụ papa ya ma bụ mma ya nnukwu ya sile ha dụ mma ya mma asha ala ọ ga-eduru mma ya abịa mma nnukwu ehu la abịa bifo anyị egbeji ayalata ya ayenye ego juda ale la mgbe mbe ya lọdụsha anyị ya ala wan jejiri mma ya akwụkwọ aka wete mbuti nwele nwanyị nwele papa ya ala akpọ ọgọsina bụla agbada ala lola agbada ya duruzi aha abịa ya lọdụshia lọ ya wa biveshi ihe ge kegegege gbembale ale ha agụghị ya mma
lọọ ka ejiri zọwa ya ndụ ya lọbụchizi anyị oke nwata nwaanyị nwa ahụ bụ nwere nwaanyị bịa gosi amara ebe a anyị bịazi abịa leta ebifo ewere ego nye ga-ewere ego nye ya ejikwere ihe lawa gekwe ga letawe mmanya ka ukwu leta nge ego okwu ya bịacha ịbịa gọọ ala ego so mgbe ha na-akpa ya ha na-ediskọs ya witi nne di m na di m nọrọ ịmụlọla ala ya nọdụfụtachi nne di m biko laịla nke ala anyị bụ ndị chọọchị lalịla akọ ọwa aghara anyị ngwa ahụ ka anyị nyezi amara ego ya nọdụchi as long as ọ bụ chọọchị nwe ya legele ala hafụ the land anyị la amara ga-esetụlọ amara gwa ya ego ụlọ mafụrụ ka anyị nyekwo ya nwere ala ahụ ọ ga-eshi meghe emegezi ya deme akwọ were ego nye amara kwọ dị ego amara weruzie ego jee letekwuwe mmanya kwụ anyị rụwazi ife gbasara maka alịla titi ahụ anyị na-arụ ya enweghị onye anyị ka vugere rute bọchịlala nleta amara bịara ochila ya echeta ịzọ property since 2009. All the windows had to be